Learn subordinating conjunction njikọ nne na nwa with example. Whoever. Whoever is an example of subordinating conjunction. Whoever in Igbo means onye ọbụla. Onye ọbụla. Whoever is also under the class of relative pronoun. Let us use them in sentences. Igbo, English. Number 1 sentence says, o nweghị ihe o mere, onye ọbụla bụ onye isi oche. O nweghị ihe o mere, onye ọbụla bụ onye isi oche. Meaning, it does not matter whoever is the chairman. Another example, onye ọbụla meriri n'ọsọ a ga-enweta onyinye pụrụ iche. Onye ọbụla meriri n'ọsọ a ga-enweta onyinye pụrụ iche. Meaning, whoever wins in this race will get award. O nweghị ihe o mere, onye ọbụla nọ ya. O nweghị ihe o mere, onye ọbụla nọ ya. Meaning, it doesn't matter whoever is present. Another example, onye ọbụla nwere mmasị ga-abịa. Onye ọbụla nwere mmasị ga-abịa. Meaning, whoever that is interested should come. Remember, whoever in Igbo means onye ọbụla. Whoever is a conjunction. We use it to join two sentences together. Like and share our videos.